Hello YouTubers, welcome to today's episode of Igbo. We're going to be talking about one aspect of Igbo culture and tradition, and the topic for today will be on orgy. Yes, orgy. An orgy in English is Kolanut. Kolanut among the Igbo people of Nigeria is something bigger than that popular seed crop tree grown in the central and western parts of Africa. It goes beyond the red and yellow seed nuts hawked around in large trays by the Hausa traders in small kiosks, village markets, and around major cities. Ọjị na-adị n'ogbe n'ogbe. Otu ogbe ọjị nwere ike inwe mkpụrụ ọjị isii ma ọ bụ karịa. Otu mkpụrụ ọjị nwere ike ịgba ibe 4, 3, 5 ma ọ bụ 7. Ma mkpụrụ ọjị Igbo na-agbakarị ibe 4. Kolanut is so important in the life of the Igbo to the extent that the poetry of Kolanut breaks the day for a typical Igbo home. Just like we do morning devotion, morning prayers, and we hear voices of praises and worship in Christian homes. Also, the prayer voices of the traditional Igbo brothers welcome the birth of a new day with Kolanut invocation. Mkpa ọjị dị n'ala Igbo, the importance of Kolanut in Igbo land. N'oge gboo, in the olden days, ndị ichie na nna nna anyị ha anaghị eweta ọjị n'efere. Mba, ha na-eweta ọjị n'ọkwa ọjị were gaa ọfọ ma lee ndị ọbịa. Ọ bụrụ ọjị a ga-enye otu onye nwe ụlọ ga-etinye ya n'ọkwa ọjị ma ọ bụ n'efere ọjị bunye onye ọbịa ahụ si ya na ọjị abịala. Ọ bụrụkwanụ ebe mmadụ gwara ụgwa, dịka ebe mmadụ si ebe dị iche iche bịa, onye wepụtara ọjị ga-ebunye ya okenye nke ya na ya si n'otu ọnụmara maọbụ nke si n'ọnụmara dịkarịrị ya nso. Etu a ka ọjị ahụ ga-agagharị gazuo ebe niile tupu o ruo onye wepụtara ọjị n'aka. A na-akpọ nke a ịsụ ọjị maọbụ ịchọ ọjị maọbụ ịchọ ọjị. Onye wepụtara ya sị ọjị eze dị n'aka eze maọbụ ọjị eze dị eze n'aka. N'ala Ngwa, o nwere otu ọgbakọ ga-esi dịrị. Ọjị a na-esi n'aka nwata fere n'aka okenye, mana ọ bụghị oge niile ka ọjị na-esi n'aka nwata na-efere n'aka okenye. Mgbe ụfọdụ kwanụ, ọjị anaghị aga ọtụtụ ije n'ọgbakọ ọbụla. Mgbe ụfọdụ kwa ọ na-agakwa. N'ala Igbo niile, mgbe a na-eche ọjị, ọ bụrụ na o nwere onye kwesịrị ibunye ọjị ma ebunyekwana ya, ọ na-adị ka emere ya ha ọjọọ. Ọ na-adịkwa ka ihe iwe dịrị onye ahụ. Now let's answer this question posed by BBC News Igbo. In all Igbo land, it is believed that it is an elder that is supposed to break the kolanut, because the kolanut is a respected and a sacred nut in the Igbo land. That is why in parts of Igbo land like Onitsha and Oka, the elder breaks the kolanut. Unlike Owerri, Ngwa, Umuahia, where they allow a child or the youngest person there to break the kolanut. It is believed that the child does not have any grudges in mind, doesn't have any bad or evil in their mind. And again, they take it as a child going on an errand for the elder. And they also believe that is a way of preventing an elderly person from putting poison in the kolanut for other elders to eat. So in many parts of the Igbo land, the kolanut can be broken into several different tiny pieces of different shape. But the Ndoki people, they divide it in long pieces. Hanechibeya ogologo in long pieces. But the most important is that the kolanut should be able to reach everybody in that gathering. So if you're opportune to take
2 pieces of kola nuts, it's expected of you to put one in your pocket because of the saying that oji rolo okwo ebo suribia. After an elder has broken the kola nuts, he takes first before giving to the others. But if it's where a child has broken a kola nut, the child will take the kola nut first before taking the kola nuts to the elders. So it's custom for the person that breaks kola nuts to take first to show that there's nothing bad or evil in the kola nut. But in places like Ngwa, the person that breaks kola nuts will pass the kola nuts to the others before he takes his. So this is how the Isukwato people also do theirs, and people that surrounded them. That orgy that he takes, it's called Aka orgy. In some other places, they take the biggest portion of the orgy. In some cases, the kola nuts will pass from the elders to the young ones. And in some other cases, if after breaking the kola nut, the elder will take his and then pass the kola nut from his right hand down to the other elders or other people sitting with him in the gathering. So the other things we use to eat kola nuts is osoji, mimi, or oba, or osokwa. In the next episode, we're going to talk about the taboos surrounding orgy. Why are women not allowed to break kola nuts according to the Igbo tradition? Stay tuned. Please don't forget to share, like, comment, and subscribe to my video.